eze nwaanyị Oriefa Mbejere Buyero arụsị mmiri idi na arụmụ ka ngwuna ngere ezina na obi ebe ezbe ejere ọrụ n'ahụ nọta n'ahụ kwado na egwu eruone na ọgbụgba Chief Francis Ozo Akusinigwe Innocent Chukwukadibia Ebe Ogwugwu Umukwa Nawfia na ekwu gbasalo onwe m bụ na atam ahụhụ ụwa ọ na-ahụ mmadụ na nwere obi enwe ike asị na IBP na ayo onye nwe asị na onye nwe da stroke mana aka Chukwu na ndị ana si wee nọnyere m ewere m ihe niile a n'ọyọ ya n'ọnwa na-abịalụ mmadụ anọ my cross ka ndị ebu bugidekwa anya cross wee da na ego niile m jiri aka agụta nwụrụ m blọk wee wụzie ịlụ ụlọ anọ ka nnata wee mere ibe a blọk a ka m mụrụ nwa Chineke nyere m nwa nwoke nwunye m nke ikpeazụ a mere nwaanyị nke ịtọ nwaanyị a na-ekwu a na ibe nwere nke nnụta adụla ebe obilibe m nọ nke na jere nụta ọzọ ọbịa wụrụ na onwe nne n'ihe na-ese ara ese okwu n'ọnụ onye nwere nkata ọsị na ya yazi anọ mana onye nke nwunye m amụ na ya dịkịta Ochiọma onye ada ndị ụmụakwụ n'Enugwu Ukwu maka mụ na onwe m ikwu nne ndukwu Enugwu Ukwu n'Ire village Enugwu Ukwu so nwunye m nke a onye bịazi Chineke enye m site na arụ ya nye m nwa nwoke dịkịta ime nke ọdụ nnaba atụ anya ọ ya dịtukwe mgbe natara aka ekene Chukwu na ndị ala ihe na-agwa ndị mmadụ ndụmọdụ na-enye ma nwoke ma nwaanyị onye ọdụ maka na-ele onye ụwa ya jee jụọ ese mala onye nọlụgụ ụwa male ka isi eje na ka isi ana maka oge ụfọdụ ihe ụwa nwee ike na-ebughele mmadụ onye nwa na-asị na agbata obi ya na-atụ ya amosu ma ọ nọ ndị ikwue ma ọ ibie na-atụ ya amosu ma ya wụrụ akala ụwa mmadụ emere akala ụwa ya na chi ya kwado na udo ya na chi ya nọ n'ilo so na akala ụwa m ka m na-eme na kemgbe m mekwe na ya abụ m nnukwute ihe dị iche n'ebe nọ onye mụ na ya kwuola okwu ọdụ ka anyị si wee kwuo ya onwe onye fụtara ihe imeli m ihe o meeli m ya onwe onye m fụtara ka m meeli ihe mmeelie ya anyị ghara ese okwu otu aka ọdụ ekenekwe m unu anyị kenekwa gị anyị kene gị wepụrụ iche Ozo Akusinigwe daalụ na nkọwa gị na ide anya ajụjụ anyị chọrọ ka anyị jụrụ gị bụ ka anyị jụọ ihe gbasara Ogwugwu Umukwa kedu mgbe ibido ịlụ ife kemgbe iji bụrụ Akajiọfọ Ogwugwu Umukwa? Eburu m Akajiọfọ Ogwugwu Umukwa Nawfia na Novemba 2014. ọzọ dịka ibia biko nyere aka n'ịkọwara ọhaneze ndị na-egaghị ntị ihe gbasara Ogwugwu Umukwa ka o si dị ka o si bịa ọ bụ mmụọ bịara abịa ọ bụ mmụọ nọ naanị o kedu mgbe o ji bịa kedu ka o si dịrị nyere anyị aka? Ogwugwu Umukwa bụ mmụọ Umukwa niile dị wee nwere Umukwa Nawfia dị wee nwere ya o wee megidezie wee chi ọzọ ha dụ alụsị na-ese chili ọzọ na Nawfia nwa Obunagu Nawfia Ogwugwu Umukwa Nawfia ma ọhịa eze nwanyị ma nke dị na mmimi a na-akpọkwa nke ahụ nke na-enweghị na eke Nawfia adụ alụsị na-ese chili ọzọ na Nawfia
so mgbe alụsị ya megide wee chi ọzọ ọwọzi sọsọ alụsị Umukwa maka ihe ọ na-abịa na vileji anyị imegide na Nnọbịa imewe eme mmụọ ndị vileji gị megide mee ekwu ọbara anọ ka ichi ọzọ mana ọzọ ahụ ị na-echi awọzi sọ ndị vileji gị ka ị na-echili ọzọ nọ Nnọbịa niile na-abịa echi mmadụ ọzọ ka o si wee dị na be anyị na Nnọbịa so alụsị ọwụ na megide wee chi ọzọ awọzi sọsọ alụsị sọsọ nke ndị Umukwa na Nnọbịa niile sozi nwere ya mana ọ na Umukwa ka ọ dị ndị Umukwa mụ ya ndị otegwu aka ọ dị alụsị ya from otu nsi wee ghọta ọ dịwo over 400 years ago so ọ bụrụ ihe ebutere ebute ma ọ na-ebutere ike ma ọ nke a na-alụsị na-anụlụ ụmụ ogbenye ọgụ duto na mgbe ahụ ibe alụsị ka eji ekpe ikpe ana ọ bụrụ nke nkịta ọya awụ ọgaranya fụta ọ dakaba na mmadụ a na-emakpụrụ onye ahụ jee kọt ụlọ were ego onye jọji ọdụnọhụ achụrụgazi onye nwaanyị si na ọhụrụzi nye nwa nwaanyị alụsị ka ọ na-akpalị dọna isi na awa na dọwa m ka mpagha ma ọ ka ndọwa alị ka ịpagha so ajụ ihe juzi n'ụwa kịta bụ bikos na ndị mmadụ gbakọtara alụsị azụ na-eme anyị na-eje ụka ịfụta na-eti Holy Ghost fire ịfụtakwa ịnalị mmadụ ịnalị nwunye nwanne nwoke nwanne nwoke ịnalị ya nwunye ịfụ nwa nwanne nwoke ka ọ na-aga n'iru ị na-asọpres ya ịmala ihe mere ijiri polisi kpori akpọchi ya taa echi niile kpọrọ ya ndị amị mana ọrụ mgbe gboo ndị nna m ha Ozo Akusinigwe nọ ndụ emere ibe dị anya apanye alụsị ọ na-eme ndị mmadụ na-ezere ihe ọjọọ ekenekwa ya a sị na ọ ya Chineke na ndị a ezu mara na bara ya agọzi ya agọzi ya na eke gọzie ya n'oyi gọzie ya na gọzie ya na onye niile nọ na mbara ma ndị ka na-abata a sị na ụkwụ onye juru ya bịa nke ọ eji ya anaghị amakarị eme ihe niile anyị eme n'ụbọchị taa ọ dị n'obi n'ugwu na kemgbe m jiburu ọba alụsị a arịte naanị ka m bugoro ọba alụsị a merie ụta ugboro ite naanị every first Saturday and Sunday na March first Saturday na Sunday izizi na Saturday izizi enwere n'ime March Saturday na Sunday enwere na March ọ bụ nje merie ụta ọrụ amagbolie ndị nọ ebe anyị amagbolie ndị mba amagbolie wee sị na m ebugo ọhụ alụsị a arọ ite naanị wee sị Chukwu na ndị ana ọgwasị n'ike aka m kama na unu nwakwụ m n'azụ udosiere n'ike wee na-ekenekwa unu wee na-ayọkwa unu maka ogologo ndụ ma arụ ike ibe akụ ibe enwe ego oyibo ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị wee sị na ọ ya adịla anyị na mma o mụọnụ zụọnụ rienụ ekenekwa emu
Njikoka L.G.A Ogwugwu Umukwa Agbara mabula afa anyị na-asịrị nnọọ. If you get me, what about the Eze
uche egwu n'ama aka ji ọhụrụ omume nwaanyị ọ mere ya n'okwu n'asa video coverage in Afor Elizabeth Global First. Now I'm going to jump in the place and I actually am now. Yes, sir. My phone. Anambra State. Nigeria. Ozo. Yeah.
Mana open na go se moto ole ya. Open. Oye le go.
Ebe
Thank you.
si ka anyị na-ekele akịkwala igwe ọrụ eze onye bụ na nke Jemale. Okay. Mụnwa bụ Uchenna Okoye Ukegbu agbara Mavlava Wulijela Afrịka Ebe Ogwugwu ala na-azụ nwa iwe eji malekwu ya na nwaanyị gbangada asa dị okwu ihe ọmụ nwaanyị chiri echichi ọzọ adị ya nwaanyị ka m bụ eji m ọfịa ekene m unu bụọrọ Daalụ. Anyị nọ na Ogwugwu Umukwa Nawfia. Anyị netara ya na gị na ndị nke iso bịa abịasị ka gwa anyị ka obi dị n'ụbọchị taa na ihe na-eme n'ụbọchị taa. Obi dị m mma na-atọ mbụlụ polina maka na nne nwaanyị Ogwugwu bụ nne m ala na-azụ nwa na-azụ ụmụ ya na o chikweli m echichi nye m ọfọ si m vululie oji mgbe ejidolie oji n'ọnya bụ eze nwaanyị nke nọ m ọ nọkwube m o wee tielu m iwu si m na elicha ụtụ ya izu elicha ụtụ ya okwe izu elikwe ụtụ ya na be m ahụ ọnụ oturu mụ na ya anọba a na-alụ ọlụ n'oyiwe menye obi bụ a na-atọ m ụtọ anyị na-alụkwa n'ọlụ ahụ ọ na-agazi onye chọrọ nwa agwụ ime bịa ekpekwa na ekpele yoo Chukwu yoo ndụ ana okulu nwa ahụ onye dụkwa n'ime n'okpuru ọbala asị ya na ọ yara amụ ya ndị ekwensu ayo Chukwu yoo ndụ ana atọfịa agbụ ahụ ọmụọ nwa ahụ anyị na-alụ ọlụ dị iche iche ọtụtụ ọlụ dị iche iche ọ na-agazi n'ilu mmadụ ma n'ilu mmụọ no ihe na-ekwu n'ụbọchị nke taa bụ asị ka ọ dụrụ ọra na eze bịa n'ebe mma ụkwụ onye ji bịa ọ ya ewekwa ya na ihe ọma ya esue o nwere ihe ya emie n'ụzọ ihe ọma ya kpọọ nwoke kpọọ nwaanyị iru zọrọ ụkwụ na ngwụlọ ogwugwu nwa nwere aṅụrị ogbu n'aka na ogbute na mma ogbu n'aka ekpe ogbutekwe na mma
Nwoke na ife, nwoke bụ watermelon ị na-ebecha ebecha ezumezu ya TV ekene anyị ekene anyị ọ ka o mere otu a ka ọ dị ọrụ ọzọ Ogwugwu ji ọbụ ya otu a ọmụ ka a na-akpọ maka imegbu aja otu a na nnọọ oke dibịa enwe anara ụmụ aka abụ akwụrụ ọ bụ ọnatarichi maka ọkwa dị nwata n'aka na-eme ya omenala amaka mma ọ bụ ọdịnala ka anyị ji biri ife ọwụka na ebe ya anyị achụghị ndụ ka dịka masị chụwa omenala ma anyị anachi ebere ọ bịa riri anyị bidoro ọmụ kpakpando ka na oke mmụọ eropụ ụlọ obi na-anara ụmụ aka kpọpụrụ ejimọ onye si na ama aka iwe ruru oge agbụrụ ofu ya Ada, Isaka telepon Isaka mbembo. Oh, kenapa nama? Mana beriba. Laya.
ọma ukwu na anyị ga-alọ na ekwepụrụ gị agba anyị nọ na obi Ozo Akusinigwe na Ebe Ogwugwu anyị nọ na Ebe Ogwugwu Umukwa. Anyị bụ ndị ezumezu Royal TV nọ na Ebe Ogwugwu Umukwa taa bụ Eke na Nawfia ka anyị nọlịa. Anyị na Ozo Akusinigwe ọzọ anyị kene Eze Ogwugwu anyị kenekwa anyị si ka mmanụ COVID n'ihe na-emeta maka adịghị ya fụ na ọsọlọgwu obodo si ka COVID tọta obi dị m ụtọ rinne maka na nsị na m amara na ọra ya abịa ma na-asị ka nna asị amara m na ọra ya abịa ekene Chukwu na ndị ahụ kene Ogwugwu Umukwa Nawfia nji ọhụ ya kene ma nkene ekene ma udu ekene ma arọbụ na-agụ ya mezumezu mmụọ ya na ya a sị na ọ ya adịla anyị na mma ekene Chukwu na ndị ana anyị apụgo emeghị ihe niile dacha emesị ihe emere ụnyaahụ olu n'abalị daa abalị na be m dasị abalị si nso ụtụ anyị nọ n'ebe a emesị anyị pụọ ọgbọ na mgbede a wee pụsịa main road na mgbede a wee batakwa ekene Chukwu na ndị ana anyị anụrụ aja akụkọ anyị arakwa anụ aja akụkọ maka na kemgbe eji nji bụlụ ọva alụsị a onwere ụbọchị emesiela ihe akọ akụkọ na-emesị Chineke na ndị ana edunetekwa onye ọbụla na bie n'udo na ọṅụ a na-akwụ anụ ọgụ ajọ mmụọ niile ma ndị agwụ onye ọbụla agwụ ya na-apatuo ma a na-eme ya ụta a sị na ọ ya adịla anyị na mma ọ ya adịla unu na mma obi dị m aṅụliri nne anyị kenere gị ebe ọ pụrụ iche wee na-asị kedu ebe dị na-ekpere ọra na ibesi ebe dị iche iche wee gbakọta n'obi Ogwugwu Umukwa taa ọra mmadụ bịalene ma mmọnwụ ma mmadụ ma ndị egwu ụdị dị iche iche bịalene a sị m na ekpele na ekpelebe na ụkwụ ha ji wee bịa nke ha eji ya na ya makalị ọra mmadụ ndị tinyere ego ma ndị abịara abịa mana ha tinyere ego ibe a na-eme na-atọ ụtọ ma ndị ibe a na-eme na-atọ ụtọ mana be nwere ego ha ya etinye maka otu kọndishọn Naijiria si wee dịrị kịta a sị m na Chineke na ndị anaghị agọzi onye ọbụla ka ara wee bịa n'ebe a
ma ndị jele ozi ma ndị tielu ije ụkwụ ma ndị bụ egwu ma ndị bụ mmọnwụ wee bịa a sị Chineke na ndị ana ogwu eze nwaanyị ya gozie onye ọhụrụ na mmaji kwuru mmaji onye ọhụrụ na ogologo ndụ arụ ike ibe akụ ibe enwe egbo n'aka na agbo na mma agbo n'aka ekpe agbo na mma a sị na ọ ya adịla anyị na mma dukwuola unu ahụ ndị ezumezu Royal TV na mma anyị adịla unu na mma dukwuo mụ na ezinụlọ m na mma ekene m unu. N'ikpeazụ kedu gasị ndị na-atụ anya ga-eme na ndụ ndị bịalụ olili a na ndụ gị bụ onwe gị bụ eze? Asị ka amalụ ka obi dị n'ụbọchị taa dịka na-eli olili ụmụnkwa isi Enugu wee gbagote ụmụnkwa. Dalo I can agree. We're very little on necessary somebody to show you the man. I see ka isi chelo ka omelora ko suka melody ka tugozie gi dalo Agnes Royal TV no I see ka amalu nke akpọle na nke etikwa yi Romo oka alusi Mara ya fa ina ya afa mbo ite chukwu
Frank mmadụ onye a na-akpọ aka dị ọfọ njelo onye obe agụ ojiri egwu. daalụ esi ka dịka ịbịa fụ mmemme ogwugwu ụmụkwa kedu ka obi dị gị na ozi nwere ike ịgbasanye oriri dị otu a? Obi dị m ụtọ afụrụ m nwoke m eze ụmụ na-enwe nnekwute aṅụrị na o so na-akwalite omenala Igbo land. O so akụziri ụmụ ụwa ndị amụrụ na mba ọzọ ndị amụrụ n'Igbo land na omenala be anyị dị ike na mmadụ malụ mmụọ bebe mmụọ bebe amaghị ya. Mgbe efu ka ndị ọra zukọtara ụka ndị ọra zukọtara wee na-enwe nnekwute aṅụrị na mamara ka m batara ebe na mmezu ọra dịka etu a wee sị nnọọ ji ha jiri ka ha ji ihe dị mma na-emere m n'udo ya adịrọ na eze ogwugwu oliche ụtọ ya ihe obi ya adịrọ ya ihe dị mma ya emere adịrị ya ahụ nke anyị nwe ọra bịara abịa udo ka ahụ ihe mụ udo bi adịrọ anyị ihe dị mma ya ebe na-ebutara ekere m ọra mmadụ kedu mmụọ dị iche iche bịara m kedu ndị aka ji ọgwụ kedu ndị na-eme nke ọma kedu ndị na-ekwu okwu ọma kedu ndị gbara mbọ ihe dị otu ya eme ya kwudo mma asụmara ozu na mmụọ a na-eritaghara iwe wu ogwugwu ụmụkwa n'ọhịa gbaya dozi nwoke gozie nwaanyị na ụdị obi ya ebe na-eme. Daalụ, anyị kelekwasị nwere jere ozi na ka isi bịa. Enwere ekpere na ekpere ọra na-eze si ebe dị iche iche bịa dịka ha na-akpọkọ ụna. A sị m na ọra na-eze bịara na mbala asatọ dị ibe na Anambra ụmụkwa n'ọbịa ma ọ gba nwoke ji wee bịa na nke ojiwe anaghị amagharị ya ihe ọnwere bụ ihe dị mma ya esite nwoke site nwaanyị ndị eburu ajime n'obi wee bịa udo adị nwoke dịrị nwaanyị ọganihu ya bụ nke nwoke wụrụ nke nwaanyị ọganihu ya bụ nke ndị ọra bịara ebe na eliri ụta atata dị iwe na arọ ọzọ na nke arọ ọzọ ya aka ebe na-ekwu ekene emu. Daalụ nna anyị, daalụ. Na ndị ezumezu Royal TV nọ n'ụbọchị a nọ na Ogwugwu Umukwa Nawfia. A sị ka ị gwara na eze afọ gị na nke a na-etu ọmụ nwa Dr. Eze kwesịrị Anthony Ekwe ọzọ na Nnọbịa. Ekene m ọra na eze ka unu si wee bịa arizu unu Ogwugwu Umukwa wuo ogwugwu ukwu nne nna nna m nwekwa ọzọ na Nnọbịa wunyawo eze kwesịrị wee na-asị ya na ọbịbịa unu bịara na anyị nabatara ya ọfụma. Eze ogwugwu n'onwe ya na ọnọdụ ka nnekwu nna m ochie eru ụwa ọkwa onye ọgbọ nke ọgwụ ibe niile a na-eme na-aba n'anya ya. Ekenere m ya ibe o mere amaka. Omenala ndị Igbo omenala anyị ga-adịla anyị onye si na omenala anyị ara adịla anyị ma na ọ dara ya. Ekene m ndị Igbo kene ikwu kene Igbo kene olu na Igbo wee na-asịba Igbo wu Igbo mma mmanị ihe obibi unu bịara ọtọka m. Ekenere m unu ọfụma. Abụ nwa m nri na Nnọbịa ọgbọ ka anyị ji alụ ọlụ ya bụ omenala nna anyị arụ ewuneri anyị. Chukwu adekwe ka o wuneri anyị ọnwa afọ Igbo ka anyị wụ ahụ omenala ka anyị nọ na ya nnọọ o ikwu dị Igbo. Anyị ekene gị daalụ. Ekene Chief Dr. Chimezie duru ihe sie ihe rigọba n'ọlụ gbakata bụ isi mgba onye jidere bụ isi gbakata bụ isi mgba onye jidere bụ isi